This one is something else. Nka we also. Oh yeah, na who ne display na mama na ho mama na po onyara. And from the look of thing, it's really onyara. Sister Sharon. Sister Sharon and Miriam. Okay. I know about our life with Sister Miriam and Sister Sharon. They are indigenous of this community. So I talk how gwani obereham matubanyere mama na today. So Sister Miriam. Okay, it's our annual tradition. Like the culture was handed over to us from generation to generation. It's just a way of people coming together to celebrate, you know, and it's a forum for us to come together to know ourselves, and that's just it. Yeah. Okay, that's good. Sister Sharon. Okay, for me, I am not actually from here. I just visited, and for me, I just saw it as something good because this brings the people together where they meet their loved ones from far and near. I think this is worthwhile. Beautiful. Thank you so much. So please, coming from you, what do you have to say to Igbo Noli? Wow, it's good to promote tradition. It's never a crime, in as much as you're not worshipping idol. It's just a tradition, you know. I don't see anything illegal here. So custom is very, very good to be acknowledged, and that's what we're doing here today. It's good to have two of you. Keep watching and subscribe to Igbo Noli TV. Thank you.
Achọpụtara m na emume a na-eme ebe a today masịrị gị nke ukwuu, ihe mere jiri bịa ebe a. Dịka nwere ike ịkọwatara ya onye ewu. Aha m Pascal Egbujo, abụ onye ụzọ agba ike juru. Ihe awụ mbụ m bịa Ndiche Cultural Festival. Eji m abịa bata afọ abụọ, kemgbe afọ abụọ gara aga abịabeghị m because anọ m na Nigeria. Okay. Sakehi Filiri, how do you go to isi ghọta emume a? Ihe ghọtara n'emume a na-akpọ Ndiche na Umunakara Imerienwe wụ ihe wụ
ọnọdụ omenala a na-eme mgbe ndị iche nnọbụ anọ a na-akwazere na-akwanyekwere ndị oke ugwu na ofufe anyị na-efe before ihe gbasara okwu Chukwu abịa, okwu Kraịst abịa, before Baịbụl abịa. So mgbe ahụ na otu eji kọrọ anyị nwere omenala, and omenala anyị ndị mmadụ na-akwado ya, na-asọpụrụ ya. Ọ ihe a na-echetara anyị ụdị ihe ndị ahụ. Ọtụtụ ebe omenala alaala, bọdụ ndị Umunakara site ụzọ a na-akwalitekwa omenala, na-eme anyị echeta ihe na-eme mgbe ochie, na-emekwa n'ala dị mma, onye ọbụla enwe aṅụrị n'agbanyeghị isi ike nọ n'obodo anyị Naijiria na. Sa otu m si ghọta isi n'iwe onye obodo a, so ka otu isi mata ihe gbasara emume a. Enwere m ndị enyi iri aha n'ala Igbo South East na Naijiria n'ụwa niile. Enyi m nwoke wụ my colleague, ọkwa onye akụkụ ebe a, onye obibi Ezena. Amatala m yara bifo ma amata Imerienwe. Enwere m ọtụtụ ndị enyi iri aha ebe na ọ tụrụ ya n'anya ịhụ m ebe a. So ọkwa tụrụ ndị enyi m na-arụ ọrụ ma Lagos ma obodo oyibo, London, America, ndị kọgara m akụkọ ya. And ile anya onye kwere m dị bịa, ụfọdụ ndị eji akụkọ egwu hia, o nwere ụmụaka a na-ama ugbu a na-ama anya na-ahụtụbekwana ya. So ọha kọrọ m agbata omenala, sị aga m eji anya mbịa hụrụ, ji ntị mbịa gerekwenụ ihe emega ebe a. Sa biko ka anyị nwere ịgwa ndị Igbo Noli TV otu anyị sokwa na-akwado maka omenala, ka anyị nwere ike ịgwa anyị? Ihe nwere ike ikwu ihe unu megide mma. Ọ bụrụ na ndị onyonyo ndị ọzọ soro unu na-eme ihe a, omenala anyị ga-adị ndụ, ọ ga-anwụ. Ihe unu na-eme wụ ihe ga-ebupụta omenala anyị, ga-eme ka e were mara ndị Igbo asị ndị pụrụ iche n'ala Naijiria na ala Afrịka. Ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi, n'agbanyeghị ọnọdụ anyị hụrụ nwa ya na Naijiria. Chineke gọziri ndị Igbo ma omenala ma akamnụzụ ma akwụkwọ ma ihe dị iche iche. Anyị ndị gbachiri ike, ndị Chineke họpụtarala onwe ya. So ihe unu na-eme bụ ihe dị mma, ihe kwesịrị nṅomi na ụdị omenala a, na ihe unu na-agba unu ji eme ya, na ndị ọzọ ga-esoro unu na-eme ya, ka omenala anyị ghara ịnwụ, ka ụmụ anyị marakwanụ na o nwere ndị nwere omenala. Ewezuga omenala enweghị ebe mmadụ kwụ. Onye mere gị zakwa aha Igbo, gaza aha Bekee, because aha Igbo a ga-egosi gị otu isi pụọ n'omenala anyị. Ndị Igbo anyị na-aga njem ọtụtụ ụwa niile dị iche iche. And ndị Igbo n'agbanyeghị na asị anyị ahụ onwe anyị n'anya, anyị hụrụ nwaanyị n'anya. Nkwado mmụnwa wụ Pascal Chikadibia Egbujọ, ama onye ọkaikpe ama ama n'Imo steeti na Naijiria na Amerịka. Nkwado m na-akwado ka ndị mmadụ na-ele onyonyo ndị Igbo Noli ka TV ha, ma enwe ihe ndị ọzọ ha na-eme, n'ihi na gịnị, ihe ahụ ekwesịrị ekwesị bụrụ ihe ziri ezi na aga na-eme ihe ndị unu na-eme ịkwado omenala anyị pụrụ iche na ọnọdụ anyị pụrụ iche, ma na Naijiria ma na Afrịka n'ụwa. Ihe a ga-eme anyị buru omenala anyị gaa akụkụ niile nọ n'ụwa. Ihe unu na-eme kwesịrị nṅomi nke ọma. Ndewonu. Ndewo sa. Sabiko, ị nwere ike ịkọwata onye bụ? Awụ m Nze Silva Udo dịlị Okerafọ, okpu udo nke abụọ of Imerienwe Autonomous Community. Incidentally, gịgbawa Imerienwe, you start from Igeshebe a na-akpọ Mbram Umoye, ebe nke Kabaka kpọọ Amafọ, ebe Dr. Nnanna Okewu den Umunakara.
I don't go English. I'm also a journalist by profession. I can try to mix here. The international world, not just the Igbos. So, here what I'm na festival today. I want to know thing. It's been happening over the years. Even when I was in the secondary school, I may attend Ndiche from sect to sect, just like what you've seen today. If there's anything I love so much about this community, is everything, anything they do is to perfection. I'm not from here, but I'm from Imerienwe Autonomous Community. Is it in football? They were the last to take the last cup. Is it in culture? Where we are today? Nobody has met with them. So it's been, and everything they do is to perfection. They are dancing, they still dance, they are the best in the whole of Imerienwe, if not the whole of Okpala. So, out of that, whoever is in power, the government, the state government, the local government, should give total recognition to this community and their culture. I saw a young man wearing a short Ndiche, something. It's very rare to see things like this, in our community. So what we are saying is that every other community in Okpala should borrow the same food in Igbo land. This is the only place where you can see this kind of vibration, this kind of cooperation. There are a lot of joy with joy. You don't create enmity. Few weeks before this, the ancestors will kill you. So you find out that everybody is in good harmony, very friendly. They are all united. I met a lot of them in Abuja. I met a lot of them in Lagos. I'm a retired public servant, but my people called me, we retired to them. I'm crisis manager because I manage a lot of crises, both locally and outside here. So the whole joy of our gathering here today has been fulfilled. We are all happy today. Everybody drank, everybody ate. Those of you who are journalists and reporters, you saw it all happen. Different masquerades, different set of masquerades. So our prayer is, wherever you are in Okpala, wherever you are in the southeast, encourage your culture. Let it be outstanding. We love culture so much. Look at me, the way I dress today. If you see good, if you see the kind of respect people are giving, it makes me so proud of myself and the community. Yes, promoting culture. That is all I need to say now, except when I Okay, thank you, sir. Whenever I put on my television, my decoder, whatever, I go straight first to Igbo knowledge, because I learn a lot from there. My encouragement is that they should keep on growing. Do what you're doing now and do it better. Man, encourage. Mandana act you. Monday want culture to display just like today. Because by the time you start highlighting this on television, on our Nolly, it's going to be wonderful. And actually, hey, where is this? But don't miss out Kabaka, Godwin Opera. This from this community. And what about tradition? And what about culture that they complete without Godwin, Kabaka Opera, and the entire village? So we encourage all of you in the Nollywood industry, the Igbo Nolly. Now put on. Oh, that's if you know what Yorubas were doing. So who's the Godwin? Kabaka, who was the head of Oriental Brothers. He's from here. Anytime you're ready, Kabaka. No, Warrior is from Bisen. Okay, Kabaka is from Yeah, Dansaj is from Okpala. Oh, really? But if you move out now and you get to Mui and you say you want to see Kabaka, now, you will come out. Wherever it is. So, wow. Encouraging all of you. Thank you, sir. It's good hearing from you. No, like Riao, not like Hoyao, Kanyao, Igbo, Nolly. Ebo ole no. In one decoder, in a television, in a YouTube, Igbo
Nolly is our best, is our place, it belongs to us. Onwe ihe ọzọ mgije leba kende Yoruba and ele kende Hausa. Kanye wo kanye. Biko no ụmụnna, wherever you are, anytime you are relaxing, go for Igbo Nolly and you would have enjoyed everything about life and Igbo culture. You're blessed. Ndiche Festival. Keep watching Igbo Nolly TV.
Ndewo sa. Ndewo. Sa biko anụ m na-ewu nwa n'Umunakara ebe megedi Ndiche occasion. Biko anyị chọrọ ịmata onye ewu. Then gị kọwara anyị what you know about the tradition. Iji gbachi ego olu, awụ m oke nwa. Ọwụ just nwa. Ndiche kpọọ ya. Aha m ewu Austin Uche. Awụ m lawyer. Onye ọkaikpe nọ n'Owerri. Ihe a wee ebe a mụrụ nne m. Nga anyị n'ugbu a kpọmkwem bụ nga a mụrụ nne m. Aha ya Veronica Nwigbe Ezimefula. Ihe a wụ Ezimefula's compound. Ihe gbasara emume a. Kemgbe a mụrụ m, a na-eku m n'aka na-abịa emume a. Tiri ruo mgbe m toro tiri ruo ugbu a, ana m abịa emume a, habeghị m ya. Etinye date mbọsị a ga-eme emume a. Eso m ndị mbụ a ga-akpọ. Chilekwa etila date. Ha ma na m ga-abịarịrị. Nke afọ a ihe mere o jiri pụrụ iche wụ. Akpọrọ m chi m bịa emume a bịakwanụ mee udo n'ezi nne m. Ọkwana ihe anyị mego ugbu a, anyị emechakwala na ya, ekelere m Chineke. Emume a before tupu ọgụ Biafra na Nigeria ka m sị a na-akpọ ya emume agbara, emume arụsị. Mana a na-aga n'ọka ahịa, oke ọhịa, je mecha ihe a ga-eme n'abalị, apụta n'ụtụtụ na-eme ya. Ihe a mmanwụ ha na-eti ga-aga n'oke ọhịa ahụ, ha mecha ihe ga-eme ihe jikwara ya pụta, ya bịa gbakwa egwu a gbaa ezi. Mana kemgbe a zụpụtara Reverend Father ebe a, Reverend Father Nselem Eke, ya kpọ ndị ebe ha si ebe ihe a wee unu si ọwụ emume tupu ebido emume farming season. Onye nwe ala nwe ihe ubi Chineke bi n'elu. Instead of ị na-ekele agbara na-enye agbara si ya biko nyere anyị ka ji anyị akpụ anyị ruo nne, ka anyị kelee Chineke na-arịọ ya ka akpụ anyị ruo nne. Site na mgbe ahụ emegharịa ya wụrụzie emume Chineke, ọwụzie emume agbara. N'ụtụtụ echi ahụ ya ha akụwa ga-akwa na-egbu ọkụkọ na-egbuke ya na-emezi ugbu a ụtụtụ ahụ eme morning mass. The whole people ga-apụta eme morning mass. Emechaa morning mass ahụ ebidozie ribe oriri nwa mmanwụ dị iche iche, otu ahụ ha na-esi ekpu ya. Nke nkụwa akwa ala ekpucha mmanwụ ahụ ala. Continue the celebration. Ndị gile anya n'etiti obodo a ewepụla ụmụ nwaanyị heri aṅa ewerela gwunye n'etiti junction gawara to different villages, tinyezie ya the crucifix of Jesus Christ. So nwezi ihe dịka emume awara nọ na ya. Emume a wee emume mgbe gboo
emume ndị ọzọ adachana ke na-ada kama otu onye a chiri tinye n'aka Jizọs. Ugbu a kwana ahụ na aha ihe dị iche emechie emume a ji na-eru nnekara, akpụ na-eru nnekara, nri na-anọzi onye mchi ka m kọwatụ because akpọ ndị Faransa wee emume agbara mba mgbe aha nwere mgbe a na-akpọ ya nwa agbara uhie ahụ eji akụ ya nwa agbara ha si na ọ na-esi n'ime ọhịa ụkwa agbara ụka onwe ya agbara ọwụ mmadụ Chineke kere a na-eje na chọọchị gozichaa ha one by one ha ekpuruzie mmanwụ ahụ na-abịa agba egwu to entertain people. The climax bụ ka ahụ emere na chọọchị. Chineke agọziela ya gọzie ihe niile ejiri bịa nye onyinye ahụ si ka anyị ga-eme n'ubi n'afọ a ruo nne. Ndewo sir. Thank you.